Ekele m unu ndị ọma njem ọnụ kenukunu mere ama m na unu dị mma. Aha m bụ Akwụogodịọra mma. Maka ndị amaghị m, ana m akụzi maka mmekọrịta, ịhụnanya na ọgwụgwọ dị iche iche na-edozi ahụ. Ọ bụrụ na taa bụ izizi gị n'ihe onyonyo m, nnọọ. Ọ bụrụkwanụ na taa abụghị izizi gị, daalụ maka ịlaghachi azụ inenekwa ihe onyonyo m ọzọ. Tupu anyị aga n'iru n'isiokwu nke taa, achọrọ m ijiri ohere a wee kelee ndị niile na-eso m n'akara m dị iche iche, mana Facebook, mana Instagram, mana YouTube na ebe ndị ọzọ. Achọrọ m ịgwa unu ka ọ dịrị unu na mma. N'ihe onyonyo m nke gara aga, ekwuola m na ọ bụghị sọnsọ ịkụ nwaanyị gbim ka o ji enweta ụtọ ụbụrụ. Cheta, ụtọ ụbụrụ pụtara orgasm. Ọtụtụ ụmụ nwaanyị ekwuola na ha anaghị enweta ya bụ ụtọ ụbụrụ ma ha na nwoke ha na-eme mmekọrịta. Ihe kpatakwara nke a bụ na ọtụtụ ụmụ nwoke elefe anya, ha amaghị ihe ha ga-eme, ma ọ bụkwana na-amaghị ama, ha amaghị otu ha ga-esi eme ya. N'izizi, ụmụ nwoke kwesịrị ịmata na nwaanyị kwesịrị ide ọfụma tupu ha wee were ọgadagide ha, ya bụ amụ, wee sonye n'ime otu ya wee lapị ya. Tata achọrọ m ịkụziri unu otu ụzọ ị ga-esi wee mee ka nwaanyị gị wee dee ọfụma, ma ọ bụkwanụ nyụọ tupu wee were amụ gị wee sụba ya anụ ka nkwụ. Anyị ga-amụta otu esi eji mkpịsị aka wee metụsịa nwaanyị aka n'otu ọfụma ka o wee dee na-agba mmiri ọfụma ruo mgbe ọ na-ayọzi gị biko na gị bịa labazi anya. Tupu anyị a na-ebido, ọ bụrụ na ị nara eso m na YouTube, pinye aka gị n'ala ebe edere subscribe, pinyekwa mgbịrịmgba nọ n'akụkụ ya ka ị wee na-enweta ozi m na-ezite dịka nke a kwa izu Tuesdays. Ugbu a, lee ka ị ga-esi ewere mkpịsị aka gị wee mee ka nwaanyị gị wee nyụọ. Na mbụ, tupu ibido ịkpatụ nwaanyị gị aka n'ụtụ, gbaa mbọ bee mbọ gị ebe ọfụma. Ọ bụrụ na ibeghị mbọ aka gị ebe, ọ na-emerụ nwaanyị ahụ n'ụtụ. Mgbe ahụ, ihe niile mere, ihe niile anago n'iyi, enwerozi ihe ọzọ ị na-eme nwere isi. Nke abụọ, agala n'otu nwaanyị ozugbo ị chọrọ ime mmekọrịta. Tupu ibido ịgadị n'akụkụ ebe otu dị, buru ụzọ wee kpatụsịa nwaanyị gị aka n'ahụ ya niile ka o wee kpalite ya ahụ, ka agwọ mmekọrịta wee gụkwuo ya. Nke atọ, ka ị metụrụ ya aka n'ahụ niile, kpalitetụ ya ahụ, gbadabazie obele n'akụkụ ukwu ya, na mpala ụkwụ ya, ma na-emetụsị ya aka ebe ahụ obele ma ruo ebe ntutu ọtụ ya dị. Kpatụsịa ya aka n'ebe ahụ ugboro ole ma ole ka ị na-eto ya akpịrị. Nke anọ, ịtụ ọtụ mmanụ, ọ dị ezigbote mkpa. Were mmanụ lubricant, aga m akpọ ya mmanụ akamelụ, were techasịa ya n'okirikiri otu ya ọfụma, ma ọ bụkwa na iwere ile gị wee mechatụ ya ebe anwa n'otu obele, nke bụ na imetụ mkpịsị aka gị n'otu ya, ọ na-amị. Mana ọ bụrụ na imetụ mkpịsị aka gị n'otu ya, ọ na-amị ọfụma, ị nwere ike ịhapụ itinye mmanụ akamelụ ma ọ bụ iji ile gị wee lachatụ ya. Nke ise, buru ụzọ wee gaa na mkpụrụ ọtụ, metụsịa anya aka obere, nwayọọ n'ọfụma tupu i wee weruzie aka gị wee tibanyezie n'ime ọtụ n'onwe ya. Kpachatụ ya akpachatụ ka ọ na-amị etu anwa. Mee ya etu a.
iwere nwayọọ ịkpachatụ mkpụrụ ọtụ ọfụma ọ bụghịkwa n'ike. Nke isii, mgbe ị were mkpịsị aka gị otu maọbụ abụọ wee tinye n'ime otu ya, enwere otu esi arụ ọrụ dị na ya. Ụfọdụ ụmụ nwanyị ga-achọ ka ị hụọ ha aka n'elu etu a, ebe ụfọdụ ga-achọ ka ị hụọ ha aka n'ala etu a. Ụfọdụ ga-achọkwa ka ị hụọ ha aka n'ime etu a, ogologo, ebe ụfọdụ ga-achọ ka efegharịa aka ga-afegharịa etu a. Enwekwara ndị ga-achọ ka ị mee ya n'ụzọ dị iche iche. Ihe ọ pụtara bụ na ị ga na-achọ ya ụzọ kacha ya mma dịka ị na-anwale ụzọ dị iche iche. Imetụ ya n'elu, imetụ ya n'ala, ịhụọ ya n'ihu ma ọ bụ ịgba okirikiri, ịjụọ ya nke ka atọ ya ụtọ, ịbịa mebezie nke ama ọ na-aka achọ karịa. Chetakwa ibido ya obere, ma ịchọpụta na ọ tọwago ya ụtọ, i wee tinyetụ ya obere ike. Nke asaa, elegharakwa na mkpụrụ ọtụ anya. Dịka aka nne gị nọ n'ime otu na-emetụ ya aka, were aka ekpe gị were na-akpacharụ mkpụrụ otu ya aka. Nke asatọ, chọpụta ka nzaghachi ya dị. Gee ntị n'akwa ma ọ bụ mkpu ọ na-eti. Otu o si eti ya dị iche. Tinye uche gị mara otu o si emegharị ahụ, maka ahụ mmebe nke ahụ ị na-eme, ọkachasị ma ịchọpụta na aka ya mma. Agbanwekwala. Nke iteghete, akọla ya ọkụ n'ime otu ya ma ọ bụ iwere aka gị rukpuo n'ime otu. Ọwa amụ ka ọ dịrị ime nka. Nke iri, nwaanyị gị chọba enyo, akwụsịkwala ma ọ bụ gbanwee otu isi eme ya, ka ị hapụ ịgbanwe otu ụbụrụ na-acha ịbịa ma ọ bụ gbabie ya. Ọ bụrụ na ọ gbabie ma ọ bụ gbanwụọ, ihe niile ị mere abụrụ na n'iyi. Ị ga-ebidokwa n'isi. Ịchọghị nka, ị chọrọ ya? Ụmụ nwanyị, unu nwekwara ike imerụ onwe unu ihe ndị a ka ị wee mara ma chọpụta otu ahụ gị si wee chọọ ya, iji wee kụziere nwoke gị ihe ị chọrọ na etu esi chọ ka o si wee mee gị ya. Ebe a ka ọha m n'ọnụ nke tata. Eji m aka na ị mụtara ofu ihe ma ọ bụ nke ọzọ otu esi emetụ nwaanyị aka n'ọtọ. Ọ bụrụ na ihe onyonyo a tọrọ gị ụtọ, ịmụtakwara ihe, biko pinyere m aka n'elu thumbs up, ma pinyekwa aka n'ala ebe edere subscribe ọ bụrụ na emebeghị ya. Pinyekwa mgbịrịgba nọ n'akụkụ ya ka ị wee na-enweta ozi m na-ezitere unu kwa izu Tuesdays. Inwe ajụjụ ọbụla gbasara mmekọrịta na ịhụnanya, zitere m ya n'akara m dị iche iche na Instagram ma Facebook Angeloma222, ma ọ bụ ideturu m ya n'ala. N'oge ọzọ, ahụrụ m unu n'anya.